Ọ bụrụkwa na ị na-eje na nke ndị achawo wee je na-ala nwaanyị n'iso na ndị na-abịa iruo n'ụlọ ndị akwụna iwelu kọndọm wee laa nwaanyị, biko burukwa oche ka ị bịa na akụkọ abụkwa maka na nwoke dibịa anụnwa unu na-afụ ebe a bụ onye fụrụ nwaanyị na-agba achawo nkotonko, nwaanyị bi na họteelụ wee sị ya na ọ bụrụ na nwoke bi ebe ahụ lachaa ya na ya wetara ya kọndọm nwoke ahụ ji wee laa ya, andị na ebe ahụ fa na-anọ na o nwee onye bịakwala onye ọzọ tọwasịrị kọndọm eji wee laa ọhụ na ya wetara ya anya na ya dịkwacha ọnọ nke nwoke wonyelu n'amụ wee laa ọtụ wee nyụpụ ife nwoke na-anyụpụ na oyi enye ya bụ nke nwaanyị ego na ọ chọrọ iji ya bụ kọndọm wee na-agwọ oke ite na ọ chọrọ iji wee na-agwagasịrị ndị mmadụ ọgwụ. Ọnya ka ọ kọchara nke nwaanyị ahụ ife anụnwa wee sịa na oyi enye nnukwute ego, nke nwaanyị wee gbapụ ọsọ wee jee kpọọ ndị VG obodo kpọọ ndị yutu obodo wee sịfa na fa bịakwa ka fa fụrụ ife dibịa anụnwa gwara ya na nwoke dibịa gwara ya na ya na-ekpokọtara ya kọndọm ụmụ nwoke ji ala nwaanyị n'ebe fa na-anọ n'ụlọ ndị achawo. Ọkwọ ntu a ka ndị yutu obodo si wee nukọrọ wee bịa na be dibịa anụnwa unu na-afụ ebe a wee na-ajụ ya, nwoke dibịa wee na-agọ si na o jinubekwa ya bụ ife wee gwọọ ọgwụ, na nke a bụ izizi ọ chọrọ iji ya wee gwọọ ọgwụ, na o metụnubedi aka na o jinubedi ya wee gwọọ ọgwụ. O nwekwa onye na-eme ife ọjọọ ejidegoro kweta nọ mbọsị ahụ nya na ọ na-emebu emebu onye ọbụla ejidere ọtụ nọ mbọsị izizi ahụ bụkwa na mbọsị ọ chọrọ ime nya bụ ife na o ji n'ihe wee gwọọ ọgwụ. E wee na-ajụ ya kedu ọgwụ ife ị chọrọ iji ya gwọọ, nwoke wee sị na ọgwụ amoosu ka ọ chọrọ iji ya wee gwọọ. Nwekwara ife ndị mmadụ anyị afụfụ na ya bịakwa ka unu ga-enye bụ ife. Ọ bụrụkwa na ị na-eje n'ụlọ ndị achawo n'ụlọ ndị akwụna wee na-ala ọtụ wee were okpu nnaba enyi na-ala, ọ gaghị lachakwa kechirikwa ya na babewu ma ọ bụ ịlacha jee na tọiletị ka ịfrọchi ya ozugbo ozugbo ihe na ebe ahụ dụcha ọ gbaturu na ana bifo ikorukwa akpa wee na-apụ. Ọdụ unu ka onye ji okpu nnaba enyi o ji wee la nwaanyị wee gwọọ ọgwụ, ọdụ unu ka ya bụ nwoke ọya abakwa uru ọzọ ka o nwere ife ọya dị eme na-aga aga nwekwa na ụdịka arụrụ a na ndị mmadụ aha alụfọ. Ọdụ unu ka ogwu amoosu ka ọ chọrọ iji egwo ka oke ite ka ọ chọrọ iji wee na-esi, o wee bụrụ ife nwoke ibi ya nyụpụtara ka ọ chọrọ iji egwu ọgwụ. Nwoke nwee ji nke egwu ọgwụ ya amụtazikwa nwa ka ọ ya nya eburugokwa batrị ọnya gho. Ọkwa ka unu wee fụ ka nwaanyị akwụ na nwaanyị achawo nkotonko nwaanyị hukọpụ ka o si wee zọpụta ụfọdụ ụmụ nwoke n'aka nwoke dibịa anụnwa unu na-afụ ebe a, maka na ọ bụrụ na ya bụ nke nwaanyị bụ onye dị anya ukwu o kwetanụ n'ife nwoke dibịa kwuru, onwe onye lacharịa maọbụ onye lacharụ ndị otu ya o wetarịa nwoke dibịa ewere ya gwọọ ọgwụ. Ọdụ unu ka ọsọ nke nwoke ka ya bụ ife ya eme afet ka nke nwaanyị alụkwa ikwuru ya n'ọhụ ya onu oyi esokwu wee nyekwu ya nsogbu. Nwekwa na ụdịka arụrụ a na-adịghọ nke abụkwa na Anambra steeti ka ọ na-eme. Ma hapụ unu ka unu gekwa ajụjụ ọnụ ndị yutu gbara ya ma nụkwa n'ife ọ zara. Biko kedu afa gị? Anagwọ onye? Onye bụ onye ka ebu? Ụmụ mgbọ dị n'obodo ibu onye? Obodo anyị mere m n'ime Anambra steeti. Kedu ndị jide gị ebe a kịta? Anụlọ m igwu dị na yutu Amụka bịa dị na Chalaba, Anambra steeti. Kedu ime eji ejide gị? Ama nụlụ na-ekwu mụ na-akpacha dị elu o weta mara ụlọ ụmụ plan ose gbasara maka mụ kọndọm like secret nya ga ihe ọjọọ mụ eji kọndọm ara so iji ọlụ ọ ji eme ọgwụ amoosu eji kọndọm agwọ ọgwụ kọndọm nwoke yuzu agwọ nwoke gị ji agwọ ọgwụ ikechọrọ ngwa eziokwu. So ngwa tọn nọ kedu ihe ọgwụ nke ego ọ na-arụ? nke ebe ewele ka jenulu ebe nke ọzọ dị na nke nwecha ọgwụ a niile nke ekụkwụ ndị nna ọgwụ gị nke mmadụ ka m lụrụ na-eche ede onye Abakaliki ede nke bụ ọgwụ ogwu n'ụka ndị ka ndị na-azụ a na-azụ maọbụ na n'ụdị nwoke esi a na-achụgharị ụdị ndị polisi mmechi ege ekpere ụdị okwu ka ji ejulu oyi nne na ya rakwa aka nke ewere oji eweta oke nna dị nna ibe nke bụ alụpụrụ agụ ije mmebi ibe so o siri ịbụ onye ibu one mmụmụ aka
ndị ji gị kịta na-abụ ndị yutu amụkabịa bụ eji gị yutu amụkabịa achala local government area Anambra steeti so onye a kịta na-eyuzu ụmụ nwoke oje n'ụlọ achewu egote nwere na-agwọ ọgwụ ebe a jiri bụ na obodo a na-akpa achala aka North local government area